Right, n'ụbọchị nke taata anyị abịakwa iwetara ife omume a na-akpọ mmanụ eji eri okwu ma etu n'Igbo. Ka ị naghị atụ n'ụbọchị nke taata n'ụbọchị nke taata ahụ isi na-asị na osisi chọọ ndụ pụọ n'okwu alụsị. Ma tupu m na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne m nwoke nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko sọskraịbụ folo ma chia sọskraịbụ folo ma chia maka ime nke ka ụmụ Igbo niile eji na-ama inu Igbo na-atụ ma na-aghọtakwa otu esi atụ inu Igbo ma ebe a na-ekwu ya ebe a na-atụ ya. Ka na-echekwa azụ n'Igbo nke nwa ntụ si na osisi chọọ ndụ okwu n'okwu alụsị. Inu nke nwa ọ takwa akpụ ma ruo nne, ama na ụfọdụ n'ime anyị ya na-anụ inu nwa, ụfọdụ ya na-anụ nwa ọkụ ya taata, ụfọdụ agwa taata ahụ izikwa na-anụ ya na osisi chọọ ndụ okwu n'okwu alụsị. Nke mbụ, osisi na-achọrọ ndụ adịghị epu n'okwu alụsị. Ka otu osisi chọọ ndụ ya esi epu n'okwu alụsị, nke ọgụdụ maka osisi onwe ike osisi pu na-achọrọ ndụ, onwe ike opụta puo be puo n'ime ụlọ ya ma puo ebe ị na-alụ ụlọ ma puo n'ubi. Onwe ike nnọta ofu ụbọchị osisi ụkwa nwa egbupie, osisi ogirisi egbuo ya, osisi ọjị egbuo ya. Mana nke chọọ ndụ a sị na ọchọ chụwa mmadụ gbana ikwu nne, mana nke chọọ ndụ ga-eje puo n'okwu alụsị jee gbuza ya ka mpụ. Nke maka ịpụta n'okwu alụsị osisi eju ọ bụrụ osisi a na-egbu otu sọrọ isi egbu, nke afọ chọọ ndụ ejego puo n'okwu alụsị jee gbuo ya ka mpụ. Ndị Igbo maka ife mmadụ ife nwee uche nwee akọ wee na-ewepụta ife a na-akpụ inu Igbo. A sị na osisi chọọ ndụ na-epu n'okwu alụsị maka ndị Igbo ahụ na-asịkwa na osisi kpuchi ụzọ na-elu ube mma. Nke kwụ n'okwu alụsị jee gbuo ya mma ka agwa ife ya weta, ka agwa na ihe weta ọgụ, weta mbaji ise, weta ofu efi, weta ewu na-abụ ifuge ọ chọgo ndụ wee puo n'okwu alụsị. Maka eje n'okwu alụsị nke ifu osisi ọ nọ ebe afọ 100 years 50 years nwere onye egbu a sị na ọ chọrọ ndụ wee puo n'okwu alụsị. Nke ebe a na-akọwa inu nke ka ebe a na-etinye a ngwa onye na nwa ya nwoke ma nwa ya nwaanyị ma ofe ife ya na-achụ ya na-achụ ya na-achụ ya na-achụ ya. Nke ọsị ka ebe ọ ya ejena nke ọma na ife ọma adịrọ mma, nke o je gbana ikwu nne je nọrọ ma ọ nke gị nwa bụ nne chọọ itinye ife o je gbakwulu nne ya nọrọza jecha ebe ọ ya nwere ndụ ebe a gị bịa asị rapụta na ọ bịa ebe nwa ndị eti ọza ife ndị eti ọza ife maka ọ chọgo ndụ. O nwebe mmadụ agọ mee ya ife, o nwebe ọ ya agọ je ịrapụta oge na gị na mmadụ zụcha afịa zụọ afịa olie ego o nwere ya agọ olie ego ịchụ ya mgbe gboo ka m na-ekwu ma mgbe gboo ma onwe ife mmadụ mere nke na-emegbu onye onye afụ na-achọ igwe onye ahụ je gbana n'okwu alụsị je nọrọza nke ma defiza anyị sị ịrapụta ya gbawe mana onye afọ awụrụgo osu ebe a ga-esi enweta osu mgbe gboo. Onye mmadụ je gbana n'okwu alụsị biri ihe gbu ọza maka igbu onye gị na alụsị emewe. A sị na osisi achọgo ndụ puo n'okwu alụsị. Ụmụfe mmadụ agọ mee ma nwa ya nwoke ma nwa ya nwaanyị nke obere nwa ya otu nwa ị na-achọ ịpịa ịta ijezi apịa ịta je gbana ebe nne ya ochie nọ nne ya sị arapụza ya anya gị rapụza ya ọ chọgo ndụ o puo n'okwu alụsị. Debe anyị ọ ya dịrị anyị mma ụbọchị nke taata, biko tụsara m inu ka emesịa.